anyị ekene unu, anyị ekene ezumezu ndị ọgbanje a na-atụ Chukwu nwa Nkwọya. Ọya bụ ivu orimilie ka ọ na-akwa ọya na ya wee sụchie isi ivu orimilie nke ebe akụpe. Anyị si ka unu ndị na-agba egwu ka unu na-agba egwu na ndụ ya. Ahụ bebi ọmụmụ aghara akụ ya aghara akụ ya ka bụ iwe ọnụ na-eli kewe okpu gị eze nwoke orimiri okpu kewe nzu na-edo. A sị na ọ ga-edolie ịma anya nzu na nwa na pọda eji were achọ mma kewe nche eji awụ arụ chizụl echizu iwe eji were akwụ ya kwata izu ụgbọ na amala ya bụ amala wụ ụgbọ iwe ọnụ na-egbu agha na-eli olili na-esi ite mmadụ iche iche na agha na-achụ ya kọtes ndị otu ọgbanje ndị ụwa ọ ga-agba na moto ọ ga-agbakwanụ moto nza unu ji were achị egwu na-agba egwu iwe ọṅụ aghara akọ na bie akara aka ijele ọ ghara aka ijele aka mgbịlịmgba ụdị eghede na iwe ọ na-enye unu o ji maka akwala unu ya bụ ibu dị eghede kewe ọgọdọ o wetara na ihe eji wee machie ọtọ n'ọnya ka o ji weta ọgọdọ ka iwere ya wee machie ọtọ. Ụmụaka bụ ndị oromiri ya bụ ụmụaka ka o wetachara iwe a na-eli eli ma biskiti ma iwe ndị dị n'ime ya wee nye unu si ka unu bụ ụmụaka na-enweli obu aṅụrị ndị ga-abịa ụwa ka unu wee bịa ụwa ego oyibo aka ike ma ego ndị orimiri o weta tinye ma ego igwe ọ chụta $5 aghara akụ ya aghara akọ na-akpịa ya kwa akọ n'ezinụlọ. Anyị si na o wetara m anyị pensụl si ka ị wee chọwa mma anya wee ọya si ka ịmalụ ka ị eji wee na-eme gị wee na-eme mmịa ike ka unu wee na-akwali ya ụzọ ebe ahụ anara aba ka unu baa na-ewetali ya iwe ọma iwe dị mma ọ iwe ekwule ka ọ ga-adụ ibe atụ ka ọ ga-abụ ibe atụ mee na ndụ ya ka e wee kwe na unu bụ orimiri na unu bụ ụzọ ịrọ ama unu gbalị na otego unu mebiri ibe na ọnụ bụ orimiri na-emebiri ya ibe o wee mebiri dero na tata ka mmebi iwe bere na ndụ ya o tiri udo onye wụ arụ ya tee ude ya chọọ mma eyeshadow lipstick otu ka unu wee tara papa si unu malụ ka unu na-adụ na ọ ga-ebe n'elu eje obodo oyibo na-eje obodo oyibo na-abata na-akụta iwe dị mma na na-eweluche ụnụ akụrụ ụnụ okwu ekpali anụ anyị si na o ji ọgbọ n'aka o ji ọgbọ na ọgbọ ka eji ama odogwu na ọgbọ ka o ji kwu ọgbọ ka o ji dela a ga na-akpali amụ kpali amụ aghara akọ na ndụ ya mkpali amụ ọbụla ọ ga-akpali ọkpali ka ọ balịa ụlọ ọ ga-akpali amụ nke akụlụwelu na ya bụ iwe o ji wee tili unu bọọlụ si ka unu wee na-egwuli egwu na bụ ụmụaka ọ ga-amụta ka ha na-ewelu bọọlụ na-egwuli egwu na-enwe obu aṅụrị n'ibe o kwuru. Ọ sị na ụkwụ na ije ya abụ ọma na ụkwụ ya ga na-azọtakwa n'ibe dị mma ebe ọ bụ na ọ zọrọ ụkwụ ibe ọma mebe ojije ga na-abụli odo n'ugwu na ya ga na-abụli odo n'ugwu n'ọya ka o ji were abịa ọnwụ si ka unu mee kenele iwe ọma obu n'obu nke bụ mkpọ ịwụrụ mkpọ o wetara tinye mkpọ ndị ichie orimiri wee si onwe ebe dịwo mkpa na ibe unu na-echi echichi na ndị otu unu na-eje ebe dị iche iche na-echi echichi na-eme ka o nwee nụ mkpọ iji were afụta were eme ọ mkpọ ndị ọgaranya ọnya ka o tinyekwuru si ka iwere wee na-eje nke oyibo na-akpọ okeshọn na-eje mmemme iwe eze nwoke orimiri. Anyị si na nke ewu mmịa ọ na-etiri ihe ụtọ ka gịnị agha na-atọ ụtọ ka gịnị agha na-atọ na mmadụ aghara akwachi ya mmadụ mmụọ abịa aghara agbaghị ya n'ọnya ka o ji nwa ka e were na-ekwu okwu na ọ na-enye ekwu a na-ekwe na onye bụ di na nwunye na ọ na-ekwukwa okwu onye Igbo n'ọnya ka a na-ekwu ọ na-ekwu okwu onye Igbo ahụ bụ na o jego mbụ ọ bụ na ọ dabara o jee ịbụọ na ọ dabara a sị na iwe lụzikwa na ọtọ na nke ọbata na nke ịtọ na unu ga-enye ezigbo di ọ dị unu ga-enye ewu ọbata ibe niile ahụ kọrọ ụkọ na ibe niile ahụ a chọrọ achọ
olu ya aka ibele wee mee ndị ilu ya n'ọnya ka eji wele ekwu okwu si na akpụkpọ ụkwụ ya esie ike n'ọkpa na ọkpụkpọ ụkwụ ya ghara aga na-eme ya ede n'ọnya ka eji wele agbazie ọ bụla mebiri emebi na ndị ka edozie nke ọ dị mma n'ọnya ka eji wele agbazi akpụkpọ ụkwụ ya ya ga-esie ike n'ọkpa o nwere ka ọ gbakọta akpụkpọ ụkwụ si na akpụkpọ ụkwụ ya esiri ike n'ọkpa n'ọnya ka anyị na-agbazie ọnụ woro ma na-ewokwuolu akpụkpọ ụkwụ ọ dị ụlọ ọsịsọ nwee na ndidi ọ ga-emechekwa n'ihe ka ọ dị mma akpụkpọ ụkwụ ya sie enyi ike n'ọkpa anyị gbaziche ya ka o wee dị na ọ ya aga n'oyi eje na okeshọn ya na die ka akpụkpọ ụkwụ ọ ga-agbasi enye ike na ọ bụrụ na nke ibie gbara kọị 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 nke ya dị mma nke a na-agbụ ya agbụ n'ọkpa ọnya ka anyị ji were enye kọị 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 ya ọ dị mma and ụmụ anyị na-arụ n'ọrụ ways on the move n'ọnwa ada dị mma ka ọ bụ nwa ada ahụ dị mma ga-achọkwu nwoke dị mma nwoke nke akpụkpọ ụkwụ nke ga-esikwu ike n'ọkpa na ọ bụrụ ejewe okeshọn buutu ịgba n'ụkwụ a na-agbafu agbafu mba na akpụkpọ ụkwụ ga-esi unu ike n'ọkpa ọ ya bụ onye na-azụ ibi ya na-azụ ya o wee bụrụ iwe kwuru ka a na-eme ọnya ka eji wele ekene unu wuru esi na-enye na ọ dabago unu n'anya na-abụ na ọ dabago ya bụ ije di na nwunye anyị eji anụ nwaanyị ahụ maka nwa unu n'anya na-abụ nwaada dị mma unu na-egodowe anyị na-awụgodo mpịacha ọpịacha akpụkpọ ụkwụ nwaada ahụ sigodulie ike n'ọkpa ọkwe dị afọ ọkpụkpọ ụkwụ ya silie ike n'ọkpa nke gosi na indegodu anyị na-awụgodu ka o si ghaa isi ọ na-awụgodu ụdịdị ekike okegodo bụ na ọ naragodo esi na nke ọla ma ọ nọgodo na smile wee sị na ọ ga-adụli ya na mma sị na tata ka a na-ejikọ nyawo Tochukwu Nwankwọ a na-ejikọta ya na di nke n'ụwa na unu wuo orimiri na tata ka ọ na-akwụ unu ụgwọ ọ kwụcha unu ụgwọ iwe ọma merezie na ndụ ahụ ezigbo nwa ezigbo di ibe dị mma ma ọbịa iru akala aka aftalia igbo otu agbazina ya n'ọnya ka a na-akwụ ivu tata esi na bido tata ụtọ ga-adabazi ya na di nke n'ụwa ya bụ di ahụ ejere mbụ ọ dabara eje ịbụ ọ dabara na nke ịtọ ga-adaba n'ọnya ka a na-ekwu okwu ya na nke bụ nwa ya bụ nwa unu na-egodo anyị na-abụ na nwa a nwa anụwa o kele eke wee bịa ụwa a sị na akwa nwa ga-ebe na ndụ ya ya bụ iwe ahụ eji akụ ya ọnụ ya bụ iwe ahụ eji akwụ ya emu a sị na taa ka o buru a sị gị wa ọbịbịa bụ orimili chie bụ orimili ikwu nne nne ya ọkwa ya orimili ikwu nne nne ya bụ gịwụ ikwu nne nne ya bụ gịwụ chie bụ oyidi mmadụka anyị sị na tata nwa gị bịara ịgwago anyị na ọ gị na-emebili ya iwe elenu nwa ọ bịagolo zaghị oku a sị tata na ihe ekunye nwa nwoke kunyerie nwa nwaanyị na ọ ga-amụgide nwa nye nwa na onwe ya si na ọmụ okenye na chi ekwuru na sidowezie ka ọ dụwala ụmụ ya n'ibu unu ga-emelie wee sị na taa ka anyị na-ekunye ya bụ nwa gị nwaanyị bụ Tochukwu Nwankwọ ngwa efidigodo nwa ka anyị otu isi efidi I'll feed the gear. I'm going to meet on my own. Where am I calling? Anyị ekene unu n'ebe ibe dị mmadụ n'ebe akachukwu na anọ si na ihe ọkwụrụ ibe akwụdebie unu emeche gị ike unu anyị si na ibe ọbụla iwe ka anyị na-eze unu ọbụla bụ aji iri ule ọ ga-afụ na ndị ọ bụrụ esie ike ajọ mmiri ana ka nkụcha isi na ọ ya abụ ọ ga-ana ọ ga-atụ ime nwa nwoke tụọ ime nwa nwaanyị na ibe anyị kwuru anyị so na-eme n'iru na ọ ga na-anọ n'azụ ọmụmaka ukwu na ana ndị ya otu a ga-aza na-agbalị eke oye abụ nkwọ anyị si ka anyị kwulie ka ọ ga-adị ele anyị si na anyị kenele unu ekwe na edo dozie na ibe mebiri emebi ka ọ dị mma ebe ahụ na-emebili ya ibe a sị ya dozie anụ mma a sị na ugogbo
Ịhụrụ ka na-abịa ugogbe mgbọ. Ugogbe oyibo. Ugogbe ya achake. Ọla Ezenwanyi ya bụ ejama. Ọ ga-azọta nwoke ndụ, zọta nwaanyị ndụ. Ọ ga na-ede n'ọka niile. Ọ ga na-ede n'olu na-ede n'Igbo. Ọ na-awụgowa ka o si wee do. Ngwa nenekwa onwe ka ịmalụ ka isi do. Amanụ m mma na oyidi ma mma. Oyidi ti mma mma. Ịmanarị mụba. Negodu nnọọ igwe do ka m. Negodu nnọọ igwe do ka m. Ama m mma. Jegodu nnọọ. Onye mmadụ idochi ọbanụ. Echegodu unu nnọọ. A ga-akpọkwa rizọt. A ga-akpọkwa rizọt. Aga m amụ ọkwa mma niile. Mma niile. Asị biko unu ka unu wee na-abụ ụzọ. Unu ya na-abụ ndị ọbụla bụ ajọ ibe ya emie ka unu bịa gbalịa ama na mmụọ. Nke ọbụla ọ chụrụ aja dịka usoro unu ji kwu ya ka udo dịcha. Okwuo n'ọnụ si na ibe dị otu na ọ chọrọ ewefu unyi. Nke bụ iwe ọma ọ chọrọ okwuo na ọ chọrọ anya bịalịa anya fụtalịa ize. Ise na-abịa ya afụta iwe. Nke wo okpu ndị Ezenwanyi orima. Anyị mana gị wo ọbịbịa na ị nwere nwunye n'oke na nne ka ewu. Ndị ụlọ ọlọgụ ịhụrụ ya wa na ka ọ dabazie. Anyị kịta sị ka ochigo akwa lọlọ mụ nwa bụ king wọchizianụ just iwe awa ka ọ matara obele nwa ọ dịwa ka ọ matawago nwa obele nwa awa ka ọ dababala nwa obele ọkụ ya gaghị na ọkwụọ ụgwọ na o were iwe lụrụ unu gịwa ọbịbịa nye gịwa ọbịbịa onye bụ na ọ daba na ọ balansị ya mgbọ nwaanyị na-enegodo onwe ka ịma ma edowa mma. Ama m nwa Queen Ugogbe oyibo. Queen Ugogbe oyibo. Amaka na okpodowe n'isi ọkwa taa ka ịkakpụ taa ka ikpu okpudo anyị n'isi na-arụ anyị ọkụ site mkpakara ịhụrụwa ka a na-abịa eme anyị na ndị otu na-aba aghọ a na-ekwu iwoba anyị na-ayọba biko isi na-anwụ anyị ọkụ na-arụ anyị ọkụ amana anyị si na ọlụ ghara arụ ọkụ isi aghara enwu ọkụ mmiri bụ ndụ mmiri bụ iwe ma onye kwuru na mmiri nye si na udo achigo nyadụ n'ọgwụ iwe ọma emewe onye ahụ abịa nye ekene maka na ọra na-azụ onye amụma ngwa jiziela aka iwolu ka ọ ghara nsị na m ada iwokwe m. Mmiri m n'anya taa ka m na-enye gị nke bụ oke go udochia na ndụ n'anya na nwunye gị na nwunye go. Anyị kelele unu anyị si na ihu na-abụgo ka o si gbatakwụlụ na flag agha na-ebekweni ụrọ ka flag onye ọbụla kwụ bụ n'ọgbọ onye ọbụla na-ebe flag onye bịa abịa asị nke oyibo na-akpọ na o rejista ga-abịa na onye rejista kwa abịa na mmiri gịwa ọbịbịa bụ mmiri chie ka unu soro na-ekwuteli ya ọnụ ya wetị na taa ka ọ na-etinye flag ya wute Ochukwu Nwankwọ na-ekwe akpa egwu ebe taa ka ọ na-akwụ flag nke ọ na-akwụnye bụ ka gị wuo ọbịbịa a sị ka imewelie iwe ọma oke elubi aka flag agha na-ebe ọ ya na-ebe nọ nsọtụ ụwa dị iche iche otu aghara na-agbụ ya oke ya na-elu ya aka ibe niile bụ okie ọ na-ayọ ya na-abịa na mmezu a sị na ọ na-amachighị ọtọ a sị ka ịmachighị ọtọ iwe ọbụla bụ iwe ọma o bu n'obu a sị gị wa ọbịbịa ka inye enyo anyị abụgo mgbu ya unu were onye bụ bel asị anyị ga-enekwa anya anyị n'anya ọ bụ na ụmụ mmanụ unu ewegolo na unu jeze kụbalịa na mmụọ emezi oji ahịa weta ọzọ na wee sị n'ọnya ka anyị ji were asị nkili ka anyị na-ekili ya bụ ododo na ahịrị eji emi ozu n'ọnya ka o ji welu na-etinye flag sị ka flag ya bebe flag ya na-ebe ya na-ewetali ya ndụ ya na-ewetali ya arụ ike n'ọnya bụ ihe o ji anyị ji mara aka wee bịa ka o dee n'olu dee n'igbo anyị si na-ekwe na onye abụghị egwu ọ ga na-eti egwu ọ ga na-agba egwu ọ ya gbago ịgbakwana nke ndị Yoruba gbakwa egwu ọka nị ịma akwụkwọ agba egwu ọka ya
Kelu unu si azụ ego ụmụada. Na-agbakwa egwu ọ na-agụkwa ọwọkwa m ị na-akwa agbalụ m ị na-akwa emekwu iwe la ọwọkwa bụ ka ka anyị gụọ nke nda ogidi chem dị mma chem dị mma chem dị mma ọ dị mma nwanyị ọbịa ma chem dị mma ọ dị mma chem dị mma ọ dị mma oyidi mara mma ọ dị mma oyidi mara mma ọ dị mma nwanyị obiọma ọ dị mma oyidi ọ dị mma oyidi ọ dị mma mereli m mma ọ dị mma nwanyị akụle ọ dị mma chem dị mma ọ dị mma chem dị mma ọ dị mma o jikwue ịrọ n'ịchaka aba na ọ bara ulu rinne so na oyidi iwugo na nwa agbago egwu mmebizi na-elie iwe biko nọ na iwe niile wee egwu ọ na-agụ n'oyibo n'ụka na-agụ ya n'ụka mgbe ọ ileba n'afọ papi wata power powerless power mami wata power powerless power Jesus power onye amụma dị ka ịbịa na super power ọwọ dị na mmiri bụ chukwu ọwọ dị na aja ana bụ chukwu ọwọ dị n'ikuku bụ chukwu ewere aba tata papi wata na mami wata o bukweni na ọtụtụ maza na unu mmiri bụ ndụ mmiri ọma biko na onye ọbụla mechela ebia ka unu gbaghalịa ka unu si agbaghalị ndị ọzọ biko na ya gazieli na ekenekwe m unu nke bụ na ọ ya eji ewe a wee wụọ arụ wụchafụ ụchụ agbalị ụchụ nwoke gba ụchụ nwaanyị agbalị ọ ya awụchapụ ya kewe ọjị anyị na-etinye ọjị ugo ka ọ ga-abụ ọjị ugo a na-awalụ ndị eze ọjị ndị ichie unu ndị ichie ka unu gbaa anya ọgbọ ahụ nwa ka nrụ ajọ omume maghara eweta ogbochi n'ọlụ ọ bịara adụrụ ọcha maghara eweta ogbochi n'ọlụ ọ bịara ọkwa ka ọ bịakwuo n'izu dịka elu unu si mee ọ na-agụgo mmiri niile anyị gbabudochara o jere ya bụ nje na-akpaka na ọbịa ụmụokwu ruo orimibe nna ya alo seta orimiri ọ nọba a na-eche na anyị ma na watụ anyị wee bịa o jere na orimiri ikwu nne ya ruo ọbịa ụmụọka anyị na ọbịa ụmụọka ayịba wee bịaba na gịwo ọbịbịa ụmụjagwo ọbịa ụmụọka na ọ nọ na-eche anyị eche na moto wee bịa ka a bịa ka ọkwa ivu orimiri ilu ọma ka ọ kpechara na wee bịazie na gịwa isi njin esi ka ọ kwalụ m ivu dukele esi wele eme ya unu wee na-akọ ejenye unu ọnọdụ unu nọkọ ọnụ ka ọlụ eze nwaanyị ya wee fụta ile wee sị na ọjị ahụ ka anyị na-enye unu olu unu nabatanụ ọkwa na olu ruo biko nabatanụ n'ọnwa ka anyị bụ na biko na ọjị o wee sị na ego ka m ji ọ pounds and dollars ka unu ga-enye ya Dutchmark and the hero na ọ eje obodo oyibo aka akụtụ ya ihe ọkụtụ ya iwe o welie nata n'ụlọ welie dozie obu welie nyelu nwoke aka nye nwaanyị aka ọ ya kwa akpata ego nke ọ ya eji na-emelụ ụkwụlụkwụ anya ndụ mmiri a na-akwụ eme ndụ mmiri na-emesala aka na-emesefu aka anyị makwụrụ onye ọbụ ọ na-eme oke ike ebe ka ọ na-eme oke ọ na-eme ọ dụzi anyị n'aka ama na ọ ya ewu a sị ka unu mee ka o nwetebe nnekwu ibe ihe na ọlụ decoration ọ na-eje ọkwa event planner ya ma keeki ọ na-eme ma ihe ndị ọzọ niile ọ na-eme a sị m ka anya bụ ihe ndị ahụ niile ọ na-eme a sị m ka ọlụ bịaba wọchịkwa staịlụ o ji aṅụ nwoke dịkwa egwu wọchịgodu ka o si aṅụ dị mmiri a sị ka ọlụ bịabalị aka nri ọlụ bịabalị ya n'aka ekpe ọyịba anyị na-ayọkwa n'ụlọ unu ga-emelie onye ka anyị ji were ekene unu ekene si unu na iwe atụ na iwe ịrụ ama ọ na-eme na ndụ ya iwe atụ na iwe ịrụ ama bụ ọnya bụ isi ivu ọbịa ịkwa ọnya bụ iwe unu na-eme na ndụ ya tata ka unu tọọ ọnya na-agbụ onye ka anyị ji were etinye ego na ndị ezuru oke gonye na-abịa na uche anyị bụ mmadụ anyị machara ụfọdụ mana iwe anyị ji wee kwe na ọ bụrụ anyị ka ọ dụrụ ikwu ọnụ bụ mmụọ ga-emezu ya nke bụ nke o ji ya wụ arụ joy iwe ọṅụ ga na-eme na ndụ ya nke bụ ogbu igbo
ogbu igbo bụ onye ka eji awa arụ mgbe onye ka eji asụ ụtụ o si eme ka unu saa anya ụtụ n'ọnya ka anyị na-ayọ unu na ọdụ ọkụ inwe ndidi na ọ naghị ejikwa na onye nwụrụ anwụ abụ wee sị na onye bụ ọgọdọ ọ na-ama gị bụ dị oriri ewe ọbịbịa onye bụ ọgọdọ dị ire ya bụ Tochukwu Nwankwọ o ji were amachi gị bụ eze nwoke ite iri ọtọ ọ sị na kelekele star ka n'anya bụ na o bukwe kọlọ ndị oriri ọ kpakwa udo kọlọ udo o jiche ibe ịrụwama dị iche iche wee gosi na ya anyị sị na ya bụ oyibe dị ma ọ na-emekwa anyị sị na ọ machi ọtọ eke oyi nkwọ ọ ga-amachi ọtọ ọgọdụ mkpuchi ọtọ aghara akụ ya na ọwụ ka anyị na-ekwu n'isi onwe anyị anya bụ ivu ya ka ọ na-akwa a na-akwala unu anyị ekenekwe unu nke bụ ndị otu ọgbanje ma ndị iyi ụwa akwa unu si bịawa tata na unu nnowu ndị iyi ụwa na unu dị nkwadobe emeche ka o wee chọba iyi ụwa ya na mmadụ aghara azụ ya mana anyị enye aka wee nyele ya anya na anyị nye ojila aka ya wee vọta ya maka ndị owesi na ndị ọ nọ n'ụlọ ma iwe zụ n'ahịa ọ bụ ndị si n'ọsọwa bụ iwe ike dị n'aka ha ọda na-abụ ọlụ ndị mmadụ iwe so ọlụwa na-abụ ọlụ ndị mmadụ akụrụ ya wesị na onye bụ iwe salaka onye ka anyị na-eme wesị ya bụ salaka a na-eme ka anyị na-enye unu site enye unu iwe salaka ka enye unu iwe salaka ka unu wee ratali oke anyị nye ka mmiri be nna ya keta oke anyị enyekwa mmiri ikwu nna ya eketa oke anyị enyekwa gị wụ ọbịbịa anyị si gị wụ ọbịbịa ka iketa oke anyị na-akpọkuzi ezumezu orimiri ike niile ọgbanye ma resi ma yc ma the triangle ma bamunda anyị si gị unu niile zuo unu mara ihe ahụ wee n'obi ya unu mezuo obi ọnọdụ ala kwuru ka ọra ka niile ọnọ na nchọta ụwa ekene unu atụrụwu ndị ọgbanje obodo onye ọbụla bịara ala oke onye enye ya na ife ya machara ndụ dị ndụ ma ya bụrụ ndị nwụrụ anwụ ọ salaka ka ọ na-emelu unu o mee salaka unu tụrụ ogwu na enye iwe ọma mere na ndụ ya ajị akpọ ya iru iwe dị mma kpọrọ ya iru wee sị na ya ekene unu ngwa na-egwulie ewepụtazie nke ire anyị ijezie ke ndị ụra ata na ndị ọgbanje ibe ya eke ngwa wepụta nke ire ahụ na nke eze ndụmọdụ Devia n'ebe